babana adụrụ seji malọka not oche ndụ ndị Igbo na oche ndụ ndị Igbo na ebube oke n'ọtọ na gọvanọ Chief Kasim Chukwuma eze na-agụ JP PHF oche ndụ ndị Igbo gụlọba ebube oke n'ọtụ ọbụzụ na gị na-ene oke osisi mgbagwo ji ebube oke n'ọtụ na uche ndụ ndị Igbo amụlụmọ dịka ogwe ya siri ndị na-alụ ama ebube oke n'ọtụ na adịrịza ji mmalụ oke n'ọtụ adị anamago ọbana ebube oke n'ọtụ elele ndeli ọzọ gada onye bụ onye na-ekwu ọgwani Chief Kasim Chukwuma eze na-agụ oche ndụ ndị Igbo niile ebube oke n'ọtụ niile onye ka ọnwụ jeli gbuo ọ dị ka anwụ mechaliwa nwụrụ oche ndụ ndị mgbagwo abụ ọbagada onye mụrụ n'oge mmanwụ anyị na-egwu ọgwa nne ya late Chief Lazarus Nnazọba eze na-agụ onye ụmụologbu dị na mgbagwo abụ onye je nnụta misisi mata eze na-agụ onye ụmụ Ọkpanada Amazike village gana wee mụba nwa ọgwọba mụlụ oke mmanwụ anyị na-egwu gosi na eze na-agụ oche ndụ ndị Igbo na oche ndụ ndị mgbakwa na ụmụnne m ọnwa ma lụọ ewu alele ka anyị na-agwa ebe ọnwụ na-eme erike onye ọbụla na-agwa ọnwa bụwa udegwude mmanwụ ji dị ebube ya ka anyị na-agwa ebube oke n'ọtụ na oche ndụ ndị mgbagwo ọnwụ ndị ime alụọ agwa ka anyị na-agwa ebube oke n'ọtụ mgbadike m agwa mmanwụ na-agwa amalụmụ ka m na-esi wema former Commissioner of Agriculture Anambra State niile ọ dị ka anwụ masịrị anwụ ya ka anyị ji agwa
ịmakwale na onye ọbụla na-agwa agwa ọzọ mgbagwu wezi onye banye abịja anya mmiri igwe niile ejedo n'ụzọ maka na mụ nọsụ ụwa na mma nwụlele enu ga-anwụ ana ga-anwụ maka na ụwa nwa bụ abịa onye zụze nke ya na chukwu ma nwa eze na-agụ ọzụzigo nke ya ochende emeghị ihe ọ ga-ama chende azụzigo ochendo ndị mgbakwa nwụrụgo ọ na-ego ọsa na ebube ọka na ọdana ochendo ndị mgbakwa nwụrụgo ochende ndị Igbo na Kano ọgbata ọgwụ ana ochendo ndị mgbakwa nwụrụgo ochende ga-ejezikwa Abuja ochende nwụrụgo ochendo ndị mgbakwa nwụrụgo ochende ọka n'otu niile papa anama mmụọ ochendo ndị mgbakwa onye nwụrụ nwa na-ekwulu okwu ebube ọka n'otu n'ọmụrụ ozu ọ na-enu n'isisi ọnwụ ochendo ndị mgbakwa ọzọ katakata ka ewu na-anyụ ebube ọka n'otu n'ọmụrụ onye ngwele n'ụlọ ochendo ndị mgbakwa ibe ahụ abụlụ na abụ ọsịsa ọka n'otu n'ọmụrụ ebube ọka n'ọdị na ochendo ndị mgbakwa oke osisi ji lụdo obodo ama ọka n'otu n'ọmụrụ adịresị mgbakwe na ochendo ndị mgbakwa o buchiri ụzọ na na-abụ ebube ọka n'otu n'ọmụrụ papa na n'udo ochendo ndị mgbakwa ebula anya gị na be mmadụ ebube ọka n'otu n'ọmụrụ biko bụrụ anya ya be Chukwu ochendo ndị mgbakwa bela ka anyị na-ebe ebube ọka n'otu n'ọmụrụ onye owutere nye adịba ochendo ndị mgbakwa onye bịala ụwa ga-enwe enwu ebube ọka n'otu n'ọmụrụ ndị ekene nwunye ochendo ochendo ndị mgbakwa Mrs. Florence ebube ọka n'otu n'ọmụrụ eze na-agụ ochendo ndị mgbakwa nwunye ochendo dịba ebube ọka n'otu n'ọmụrụ ekwela nwanyị gwa dị ochendo ndị mgbakwa ugo bụ ụmụ agbalabịa ọka n'otu n'ọmụrụ mama dịbela ọnụ ochendo ndị mgbakwa onye bịala ụwa ga-enwe enwu ebube ọka n'otu n'ọmụrụ ụmụ ochendo dịba ochendo ndị mgbakwa omega eze na-agụ ebube ọka n'otu n'ọmụrụ nwa m dịbela ọnụ ochendo ndị mgbakwa chidera eze na-agụ ebube ọka n'otu n'ọmụrụ nwa m gị dịbelu n'enu ochendo ndị mgbakwa kenny eze na-agụ ebube ọka n'otu n'ọmụrụ nwa m kenunu dịbela ọnụ ochendo ndị mgbakwa unu dịbela ọnụ ebube ọka n'otu n'ọmụrụ kisita eze na-agụ ochendo ndị mgbakwa ada unu dịbela n'ọnụ ebube ọka n'otu n'ọmụrụ nke iru ka eze na-agụ ochendo ndị mgbakwa ada m unu dịbela n'ọnụ ebube ọka n'otu n'ọmụrụ amaka eze na-agụ ochendo ndị mgbakwa unu dịbela ọnụ ebube ọka n'otu n'ọmụrụ ọgwa ndị nwa ga-agwa nnaba ochendo ndị mgbakwa na nna na-agwala nwa ebube ọka n'otu n'ọmụrụ ọ bụ na nna na nna gwa nwa ochendo ndị mgbakwa ọ bụla otu ọbụla nwa osu ebube ọka n'otu n'ọmụrụ unu na-anụ ka nna gwa ochendo ndị mgbakwa nwa mmanwụ na-agwa ebube ọka n'otu n'ọmụrụ mmanwụ si mgbakwu na-agwa ochendo ndị mgbakwa ilili ndeli ebube ọka n'otu n'ọmụrụ ibe ọnwụ mere rika nna ochendo ndị mgbakwa oke osisi ji mara ọka n'otu ebube ọka n'otu n'ọmụrụ Godwin eze na-agụ ochendo ndị mgbakwa nwaba eze na-agụ ebube ọka n'otu n'ọmụrụ ọ bụ nna gị nna na-eje bili ochendo ndị mgbakwa ndeli egbuo na-esu ebube ọka n'otu n'ọmụrụ ndị mgbakwu dibela enu ochendo ndị mgbakwa ọgwa m na-agwa agwa ebube ọka n'otu n'ọmụrụ Anambra dị
ndị mgbakwa mụrụ ugo uli nwa ọbịa na ebube ọka n'otu n'ọmụrụ agbapụ ndị ga-esokwa gwa uche ndụ ndị mgbakwa mụrụ ugo sinetọ Victor Ume ebube ọka n'otu n'ọmụrụ ugo ọhamadụ ike Igbo dibe uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ọgwọ Nnabuchi ebube ọka n'otu n'ọmụrụ ọnwa bụgo na oche ndụ na uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ya ka anyị na-ekwe ebube ọka n'otu n'ọmụrụ ugo Chukwu nyelu udo funa uche ndụ ndị mgbakwa mụrụ ihe uli nwata gwuwe ọtọ ebube ọka n'otu n'ọmụrụ odogwu mgbakwụsokwa gwa uche ndụ ndị mgbakwa mụrụ ugo nna m ezi eze agwa ebube ọka n'otu n'ọmụrụ nna m asọyela ngasị uche ndụ ndị mgbakwa mụrụ ugo chikala ụba ebube ọka n'otu n'ọmụrụ onye chugo ji sokwa gwa uche ndụ ndị mgbakwa mụrụ ugo isi moto ebube ọka n'otu n'ọmụrụ ọ nakwa nnọnwụ bụlu mmanwụ uche ndụ ndị mgbakwa mụrụ ugo chuka na-agwa ebube ọka n'otu n'ọmụrụ ugo chuka nwachibueze uche ndụ ndị mgbakwa mụrụ ugo igwe njakịka na-agwa ebube ọka n'otu n'ọmụrụ ọnwa bụgo nwudekwuda uche ndụ ndị mgbakwa mụrụ ọnwa bụgo nwudekwuluda ebube ọka n'otu n'ọmụrụ ugo ụda ngwuzakwa uche ndụ ndị mgbakwa mụrụ ugo chipris ibi obodo ebube ọka n'otu n'ọmụrụ ugo ibi obodo mgbagwa abọ uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ụda nguzo na-agwa ebube ọka n'otu n'ọmụrụ ugo osinachi uche ndụ ndị mgbakwa mụrụ ugo itodo na-agwa ebube ọka n'otu n'ọmụrụ ugo itodo na-agwa uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ọnwa ọgbụgo na odogwu ebube ọka n'otu n'ọmụrụ ugo agwa uju uche ndụ ndị mgbakwa mụrụ ugo gọvanọ Tulu nọ naga ebube ọka n'otu n'ọmụrụ ije oke nwere ya uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ose agwa agwa ebube ọka n'otu n'ọmụrụ kedu ka ọ dịle nwa osi n'ọmụmụ uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ọda nne m ebube ọka n'otu n'ọmụrụ ọda n'osokwa gwa uche ndụ ndị mgbakwa mụrụ si n'oge ya nwụrụ ebube ọka n'otu n'ọmụrụ ọnwa bụgo ndekwuda uche ndụ ndị mgbakwa mụrụ ugo chitonuzagwa ebube ọka n'otu n'ọmụrụ chipụ ụzọ nwa osi n'ọmụmụ uche ndụ ndị mgbakwa mụrụ chairman tọtụfọs agwa ebube ọka n'otu n'ọmụrụ ndị mgbagwu na-agwa agwa uche ndụ ndị mgbakwa mụrụ ugo alụka nọọsụ agwa ebube ọka n'otu n'ọmụrụ ovasi nọọsụ agwa uche ndụ ndị mgbakwa mụrụ ovasi ventures agwa ebube ọka n'otu n'ọmụrụ ọnwa ugbulu nwudekwuluda uche ndụ ndị mgbakwa mụrụ ugo n'ọnwa ọgbụgo odogwu ebube ọka n'otu n'ọmụrụ ịma na agwa yizi agwa uche ndụ ndị mgbakwa mụrụ chairman 11 ebube ọka n'otu n'ọmụrụ oso wee bịa gwa oche ndụ uche ndụ ndị mgbakwa mụrụ ugo agwa kabara agwa ebube ọka n'otu n'ọmụrụ ugo oche ojii ise agwa uche ndụ ndị mgbakwa mụrụ si na ọnwa ugbulu mmanwụ ebube ọka n'otu n'ọmụrụ o jiri ise mọgozi agwa uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ọ na-agwa agwa lele ebube ọka n'otu n'ọmụrụ maka ọnwa ugbulu nwuda uche ndụ ndị mgbakwa mụrụ ọnwa ugbulu nwuda gwuda ebube ọka n'otu n'ọmụrụ ọgwanye kabara agwanyeba agwa uche ndụ ndị mgbakwa mụrụ ndị mgbagwu niile na-agwa ebube ọka n'otu n'ọmụrụ ọzọ nwe mgbagwu sokwa agwa uche ndụ ndị mgbakwa mụrụ chifu dọkta eze egwu ebili ebube ọka n'otu n'ọmụrụ ọgwa ka yiri agwa oche ndụ uche ndụ ndị mgbakwa mụrụ ugo onye bịala ụwa ga-anwụrịrị ebube ọka n'otu n'ọmụrụ ndọga n'otu dịba uche ndụ ndị mgbakwa mụrụ onye bịala ụwa ga-anwụ enwụ ebube ọka n'otu n'ọmụrụ ugo osita molu okwu uche ndụ ndị mgbakwa mụrụ ugo onye ọcha nọọsụ agwa ebube ọka n'otu n'ọmụrụ ilili ndendeli ndendeli uche ndụ ndị mgbakwa mụrụ ugo agwa ka anyị na-agwa ebube ọka n'otu n'ọmụrụ egwu nwa ka anyị ji gwawa oche ndụ uche ndụ ndị mgbakwa mụrụ ugo ọzọ ka anyị na ebube ọka n'otu n'ọmụrụ
Ochendo bulanya ye Ochendo dị mgbakwa mụrụ bulanya ye na be Chukwu ebube ọka n'otu n'ọnwụrụ ebulanya gị na be mmadụ Ochendo dị mgbakwa mụrụ onye ga n'ụwa ga-enwe ebube ọka n'otu